N'ezie, ndụ amaka na okorobịa, mana ọ dịkwa na mkpa ka anyị niile chetakwa na agbasi egwu ọlaa n'ukwu. O nweghị onye ọ sọrọ gị bụrụ ka ị gbalara iwu a, maka na Igbo sịrị na akụfesịa ọ dara awọ. Igbo mekwara ka anyị mara na ofeke na-amaghị ebe mmiri bidoro mawa ya agaghịkwa na ama ebe ya bụ mmiri kwụsịrị ịma ya, mana ugbu a ya bụ mmiri amalitela iri ọtụtụ ndị mmadụ. Etu ụmụ nwoke na ụmụ nwaanyị anyị si etinye aka n'ọtụtụ ihe na-aba n'anya na-agbazi ụwa anya mmiri. Ihe dị otu a bidoro na mmanya na-aba n'anya, anwụrụ nkịtị na anwụrụ ike, were ruo n'ọtụtụ mkpụrụ ọgwụ dị iche iche. Ọṅụ ọtụtụ mmanya, chetakwa na ihe ọbụla emefere ụka aghọọla iberibe. Buru n'obi na ọ bụ naanị nwa atụrụ na-amaghị ihe bụ onye na-amaghị mgbe mmiri kwụsịrị ịgbanara nne ya. Ekwekwala ka ihe na-eme gị obi ụtọ bụrụ ihe ga-emekwanụ ndị maara gị obi mgbawa. Onye na-amaghị mara na ọtụtụ mkpụrụ ọgwụ ị na-aṅụ ka ị were mee okorobịa bụ inye aka gị ka ị na-egwu nwayọọ nwayọọ. Mkpụrụ ọgwụ bụ ihe a rụpụtara maka ndị na-ahụ na-ezughị oke. Kedụzi ụbọchị onye ahụ zuru oke bidoro ṅụba mkpụrụ ọgwụ ka o were nweta obi ụtọ? Mara na o nwere mgbe ọ ga-eru ya bụ ọrịa akọọra gị aka n'uju ya. Agbakwala ọsọ mgbe oge ahụ ruru, maka na echiche nwoke chere wee kwụgbuo onwe ya o cheghị ya otu abalị. Kedu nwa amadi a na-ese anwụrụ ma nke nkịtị ma anwụrụ ike? Burukwa na obi na oriri ihe ebule ji ibi ụgwọ. Tupu ị gbuo onwe gị ebe ị na-ebi ajọ ndụ a, juke na onwe gị ebe ndị bugo ụzọ bịa ajọ ndụ ebe ha ruru. Maka na gị bụ nwata hụ ọgụ egboro egbo ị na ọgụ agụgbuo gị. Gị ma nwoke ma nwaanyị na-ebi ụdị ndụ ịla n'iyi a, kedu ihe gị bụ ọkụkọ jiri wee magoro ebe egwu tụrụ ugo? Buru n'obi na anya bụ agwọ na ihe o riri mgbe ọ ga-amakpuru. Chetakwa na ọ bụ ndị ezinụlọ gị ka ị ga-amafere ego. Ka anyị na-eto okorobịa na agbọghọbịa, chetakwanụ na ihe eji eto okorobịa abụghị ka a laa n'oge. Kwanyere ahụike gị ugwu, maka na ọ bụghị mgbe eriri akịdị ka o ji agụ mmiri. Gị onye na-eto eto na-achọ itinye aka n'ụdị ndụ a, buru n'obi na opi nyere eze ka udene nye ikwikwii, mara na ọ bụghị gị okpokoro ijiji ga-egbunwu ya bụ opi. Bie ndụ gị dịka mmadụ Chukwu kere, ma mara na ọ chọghị ukwu na ahụ agba enyi. Cheta echi. Nwanne m, a na-aba n'ụlọ maka na ahụrụ ọcha gbamgbam, mana echefula na ewere ọnụ rata nkịta ewere mma gbuo ya. Ya mere, chetakwa ka ị were mmiri na ncha na-akwụsị aka gị ike kwa mgbe. Mechie imi gị na ọnụ gị ọfụma ma ọ bụrụkwanụ na ị ga-apụ apụ. Mezikwa ihe ndị ọzọ dị iche iche ndị ahụike doro anya gwara anyị iji were megide ma mebie anya bụ ọrịa nje COVID. Ọ dị mma, onye ọma gere ntị n'ụbọchị taa bụ Satọde abalị 15 nke ọnwa Ọgọst, bụkwa ahịa eke n'ala Igbo. Anyị sị ka ọ bara gị bụ nwoke ma bara gị bụ nwaanyị. Onye nụrụ onye bụ Maazị Ndụdị na-asụ unu ka emesịa nụ, maka bụ ahụ ka ị sonyere anyị n'izu ụka ọzọ. Anwụchule.